enwe ọtụtụ ụmụnne anyị na-akpọ m n'ekwentị mgbe kwuru mgbe na-ajụ m kedu ife anyị ga-eme, which way forward, kedu ife chere anyị n'iru. Ajụjụ a na-ajụ m bụkwa n'ife onye ọna kwesịrị ịza. Ịma na onye ọka ike na-akọ adama n'ọnụ n'ime ahịa. O nwere ife ọzọ chere anyị n'iru kịta na-abụrụ okwu ụna. O nwere ife ọzọ akpụ n'ọnụ kịta na-abụrụ okwu ụna. Mana ọ na-aba na-ekwu ya o siere ụfọdụ ike. Ụfọdụ chọrọ ka ha nwụọ na mba, ụfọdụ chọrọ ka ha tọ na mba. Enwe ọtụtụ ndị okenye anyị chọrọ ịnata ezumike nka. Ọtụtụ agwara m na ike obodo oyibo agwụna ha akpataghị ego, mana o nwere ife dị ka be mmadụ. Maka ife iyi eze ehirozi nne nke na-eme na be anyị si anyị n'aka, mana onye mba mewe gị ife ọma mmefọ gị. Kama m ebi na glass house bụrụ slave ka m biri n'ụlọ aja bụrụ freeborn. Ana m agwa unu nke bụ eziokwu. Kama m ebi na glass house as a slave ka m biri n'ụlọ aja, ụlọ akịrịka, ụlọ akaghị ka m bụrụ freeborn. Ife ọsọ gị na ọbe mmadụ onye bịara abịa ya n'ana mbịara ada abụ eze n'obodo onye ọzọ. Maka ndị na-aba na-ekwu osi na ntị nke aba osi na nke apụọ. Ife ọsọrọ gị ma achieve otu ọsọkwa biznes gị si wee na-aga, onye ọbịa ka ị bụ ya biri ga-ebiri na ntị. Oge ụmụ ihe ndị a na-eme n'obodo ndị ugwu o mekata ụfọdụ na-agbakọ ka maka ụlọ ha lụrụ, ka maka ebe ha na-azụ ahịa, mana ọtụtụ gbọpụrụ ọsọ mgbe ebido sụba mmadụ akwụ, mgbe ebido tụwa bọmbụ, mgbe ebido bukọwa ndị mmadụ na-aba n'ime ọfịa, na-abụ anụ mmadụ na-ele pass by pass n'ibe n'ibe. Ụfọdụ wee gbọpụ ọsọ hapụ ụlọ ha gbọpụ ọsọ, ụfọdụ rapụ shọpụ ha gbọpụ ọsọ. Ọkwa ọtụtụ ka nọ ndụ taa, ụfọdụ nọzi n'ala Igbo taa. Kedu ife bụ nsogbu anyị? Ndị unu fụrụ chọrọ ka anyị na-ahụ ọkwa na anyị nwaji onwe anyị, ha chọrọ ka anyị na. Kama ife na-esogbu anyị bụ na anyị chọrọ ka anyị dị 11 mana ha chọrọ ka mmadụ 5 na. Ebe a ka anyị azụ afịa uche, ebe a ka anyị eme ka ndị Igbo, ebe a ka anyị eji uche wee tụọ afịa. Maka echeta m mgbe ndị Arewa Consultative Forum gbara ya akwụkwọ na ụlọikpe tupu eme general election. Ha na-eji ụlọikpe mgbe kwuru mgbe na ndị Igbo kwuo na ha eso ka ọ na ha esoro, wee ruo tata ebechaba onye bụ ikpe. Ha chọrọ ka anyị pụọ, maka ọ bụrụ na ị na-ekwu Biafra kpụrụ ya n'ọnụ, ha amadugo na ị na-achọ the other 6. Ife na-ejuzi m anya bụ ọgụ niile anyị na-anụ ebe anyị na-azụ afa bụ Biafra, ọ bụrụ afọ Igbo. Ndị ọbụ anyị na ha mesapụrụ ya ahụ na-eri nri na kampụ ndị iro. Chukwuemeka nọ na Port Harcourt na-agwaghị na ya na Chukwuemeka na Anambra abụrụ nwanne, na ha bụrụ ndị Igbo. Ifeanyị nọ na Asaba na-agwaghị na ya na Ifeanyị nọ n'Imo steeti abụrụ nwanne. Ụfọdụ n'ime anyị kwedo aka na anyị adị 11 wee na. Ọ bụrụ na ọ gị ji ụmụ 11 ndị iro wee narụ gị 6, ha wee nọ na-agbata ndị iro wee na-eri ego NDDC, i wee kwechiri na ị ya akpọpụta ha, e wee na-achọ igbukwu gị na mmadụ 5 nke ịkpa akpọ. Ị ya nọ chọba ka ha zuo 11 ka ị ya akpọrọgodo 5 wee naba. Kemgbe eji wee jide maazị onye ndu unu anụgo n'Utompolo, ọkwa wọdụ gị kọntraktị ọ na-echekwa paịpụ mmanụ. Mana mgbe maazị onye ndu na-eme broadcast ọ na-ekwupụrụ ya na-enye ya kredit. Unu afụrụ asarị na onwe ya na ọ dị proud si na onye nwaso wee kpaa nkata eji wee nwudi ya, na ọ gwara ya na oye dili wit, na ọ gwara ya na oye egbu ya. Ọ ndị a ka anyị na-achọ ka anyị na ha wee na. O nwero ndị dị nkwadobe ịkwụrụ onwe ha na the whole Nigeria na-abụrụ sọsọ Igbo bụ Igbo. Maka ife anyị nwa bụ steeti 5 ya eme, o nwero ndị ọzọ ya emenwu ya. Kedu ihe anyị ka na-eche? Echeta mgbe eji ndị ụlọikpe anyị wee mee ihe akaja mgbe a na-eje kọtụ, akpọchido ha ụzọ, kwapụ ha iro, were ha mee akaja, chụpụ ndị igwe n'iro, kwụba ha ọtọ. Anyị bekọrịcha ka anwụ onye ọ na-emechi ọnụ. E nwere ofu onye ọkaikpe ka m ghara akpọ n'afọ ya meghere ọnụ sị kama anyị atọ na-eme anyị ife a na ọ kakwa mma na anyị nabara na ife ọpụta anyị na anyị esorozi ekwucha ya obi ebe ahụ. Ngwa anụ m ajụzi ka efe jizi ndị ụlọikpe bụ ndị Igbo, Igbo bụ Igbo, gịnị na-eme unu? Gịnị jizi unu isi ka anyị naba? Ụfọdụ nwere ike sị na ọ ga maka ebe mmiri ebe ụgbọ ya esi nabata. Ọ dịgo egwego survey plan, ọ dịgo mgbe ọhakim mere na 2019, ọ dịgo ọ bụrụ ofe ebe ọ bụrụ ebe ọ bụrụ ịtọ nọ anyị anọkọ na wee gbaa izu, anyị anọcha n'ibe na-ekpesa. Ife anyị na-ekpesa bụ izu a kwesịrị ịgba agba, mkpesa anyị na-ekpesa bụ nkata kwesịrị ịkpa akpa.
Chineke gọziri anyị, o nwere ife anyị ama mmenwu. Ịmakwa na ofu nwa bọyị na ala Igbo ya enyenwu ndị alamajadi mmadụ 50 nri. Nwa bọyị na ego ọ na-enweta na nzama. Chukwu gọziri anyị, mana nsogbu anyị nwere bụ we are blessed as individuals, not as a people. Onye ka nso n'ife ndị na-atụta alụ na-agba mbọ site n'ike nke Chukwu na ọtụtụ ụmụnna anyị dị iche iche ka anyị bịakọ ọnụ as a people. I dị blessed as individuals. Onye ka onye nke a na-aza nka, onye nke a na-aza nka, ndị ọzọ a na-akọrọ ya aka. Anyị kwesịrị ịdị blessed as a people. Onye jide bụ onye nwanne ya otu. Onwe ife ya wee mee ọbara ndị ọzọ, anyị etikọ aka ọnụ mee ya. Ọ nke a bụ ịdị blessed as a people. Mana anyị dị blessed as individuals. Ịfụ na ọtụtụ n'ime anyị dị ogbenye. Ofu ọgaranya n'etiti anyị eje ha na ndị ire anyị na-ataki na amị ọnụ. Otu a ka ọ dị ndị ọchịchị. Anyị kwesịrị ịdị blessed as a people, not as individuals. Ekwugo m ugboro na ife kpatara ahụ ji afụ onye ọbụla ụfụ bụ nkata akpara akpa, ọ 20 pounds. Ewepụrụ love tupu e wee nụọ agha. Anyị were ya na-eme ọfụma. Ndị ọcha wee necha anya fụ na ife anyị ya eme adịrị ọkụkọ. Ka a nụchaziere agha, ọ 20 pounds. Anyị wee biwezie ndụ jungle, survivor of the fittest. Onye fụ nwanne ya nya rie, onye fụ nwanne ya nya zọgbuo ka e wee fụ na survival. Ife abụ plan game. Onye ka na-enye anyị nsogbu taa, maka onye amara ebe mmiri bido mabụ ya Adam ebe ọ nọ wee kọchi ya. Ana m agwụ na ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ, ọ 20 pounds. Kpata na mgbe a chọrọ ile shares after the war, maka oge ahụ anyị nọ n'agha, ndị ofe mmanụ na-eme credit money. Ha na-azụrụ onwe ha ahịa. Ọ maka ndị na-edebe ahụ na gị na ndị a bụ ofu. E wee nye anyị 20 pounds. O nwere onye nwere ike ime afford shares in the foreign companies. Ma Cadbury's ma Liver Brothers mention them. E wee lecha shares ndị ofe mmanụ wee go shares. Gịnị wee mee? Chineke wee gọzikwa anyị. Ife ha ji ego shares ha ahụ wee megasị. Anyị goro ya, anyị egoro ma ụlọ ha goro ma ha nwa. Ọ ngọzi Chukwu. Aka ndị mmụọ dị na ya. Ife ndị ahụ anyị gochara kịta ka a na-emekwazi ịpas new bill ka e wee nakọrọkwa anyị. Mana ya ma atọzi mewe iberibe. Ekwubugo m ya, ọ na-abụ enwe ebe akụtụrụ ụlọ na Abuja. Ọ na-aga ọnwa 3 na 4, ịfụkwa another state of ndị Igbo ha jekwakwa ụgwọ ebe a gorokwa ya. Akpacha anya agba unu nkịtị, unu gorokwa ya rụcha ha kwana abịa kutuo ya, ịtọ na-ebe. O nwanne anyị nwoke bịara kịta iwere ebe ọ ya arụ factory. Ana m na-ekene ụmụnne anyị, ha na-abịa n'ikem ndị ya arụ factories, nke shop ada ekwuzi aja dị n'ala, nke factory ha ehigo nne. Ọ chọrọ ịgbapụ ana na Lekki. Ọ chọrọ ịgbapụ ana, ife nyere ya 2 plot 50 million. Marakwa na ebe eme Sanfilin. Ewe mee ife eme na election, o wee nwee ntụgharị obi. Mana nke a na-agwa unu, aka nwee ndị nwere ana n'obodo ndị ugwu n'obodo ndị ofe mmanụ, wee jụọ ha, kedu ife ka ha pụrụ ana? Ọ sị ka ọ gbagodi ya fensị, ka ọ ka gbachigodi ya n'ife ọ na-agba mbọ ya. Mmadụ fụcha isi o jekpuo. O nwee ndị nwere anya mana ha ada afụ ụzọ. Nwee ndị nwere ntị mana ha ada n'ife. Amụrụ m ụzọ onye si kpata ego ya, mana ego ọbụla akpara akpa ada esi ọ na-arapụ ya. Ọ bụcha na ego mbute ka eji wee na-agbagasị ya na wee na-arụ ụdị ụna. Maka ọ bụrụ nke akpara akpa ọ ya gbaa gị obi, ihe ebido n'oge wee chekwaba ya ka i wenata ya ọnụ. Anyị agbanụ mbọ jikọ aka ọnụ. O nwere ihe ndị ugwu na-eme ya banyere anya anyị esi na-ewe mụrụ ife. Maka ọ na ịfụnanya adịrọ, ịdịkọ n'otu adịrọ, o nwere ife mee ka Chineke gosi onwe ya. Sọsọ ụzọ Chineke esi wee manifest himself bụ forgiveness, peace, unity. Onye ya eweta progress, o nwere ụzọ ọzọ. Mana ọ bụrụ ma ọchịchọ nke onwe, sọsọ ka anyị kpata ego, ka ndị ọzọ tụwe gị afa, ka ndị ọzọ gbarụ gị odibo, na ebe ọ debere anyị taa. Maka oke ọchịchọ a ka onye ọbụla ji wee were mkpụrụ obi ele ego weruzie ọnọdụ Chukwu na ndụ anyị. E wee na-achụ ya efe achụtara ya ma n'ụlọ ụka ma n'obodo ma ndị igwe ma ndị ọchịchị, onye ọbụla ego, ụmụazị ego, nwaanyị ego, di na nwunye, onye nke a si ebe, onye nke esi ebe, oke n'ọhịa ngwere n'ụzọ. Kịta ego achịwago ndụ anyị, ego ewerugo ọchịchị, na ka be anyị dị, na ka ndụ anyị dị. Mana nene ndị ugwu anyị na-eche na ha mara ife. Ịkpọ ya kịta chinye ya slippers ịbụọ ka ọ kwarụ gị, owere ofunye nwanne ya. Ị bịa ka igosu ya nwanne ya jee nyụ mamịrị, ị kwụrụ n'irita bụ nwanne ya ka igosu ya, ọ masị anya bịa na nke ya ka o lesịa, o jee lerụ nwanne ya. Ha were ya na-eme ka ndị amaghị ife mana ha ma ife. Anyị nwe agha nyeziri uche na efe anyị ji onwe anyị eme. O nwere young man, I think a keyboardist ka ọ bụ, na-akọ, ọ na-anarrate his ordeal with ndị police. O si esi wee bata.
wee kọba ka esi wee jide ya. Ndị polis wee jide ya na o nwere okeshọn ha na-eje, ewee megide ire nakọrọ ya fonu, kpụgharịkatị ya, jụkatị ya ajụjụ na ọ bụ yahoo boy, na o nwere ife ha emerọ ka ebo ya ife omerọ. Ife niile a gwara ya ọsa na ọ bụrụ yahoo boy. A na-achọ ka etinye okwu n'ọnụ ọjụ, achịkọrọ fonu ya ọ na-eji, ekwere enye ya fonu ya, achịchakwuo ma fonu ya. Unu afụrụ criminal tendencies. Ka emechara ife a na-adọkpụrụ ya na moto wee buru ya gbagharịwa ka obodo ha. Ọgwa ndị edebere n'ọrụ nche, ka ndị edebere n'ọrụ nche ka unu fụ ndị yi akwa ha na-eme omume a kịta, echi apụta gbaka ihe egbe n'afọ etibe, maka ana m eso ayọsa egbuzina ha, mana unu afụrụ omume a. Gịnị meziri n'ikpeazụ? O mechaa transfer ha 50,000, ha ka jidekwa fonu ya. Ka ha mechaziri inye ya fonu, o wee jụọ ofu onye n'ime ha, ọ bụrụ na ha ncha niile bụ ndị Igbo. Ife wute mụ na o ji ekọba akụkọ a n'oyibo, maka anyị kwesịrị iji uche na-eme ife anyị na-eme. O ji ekọba ya n'oyibo, ana m ekwu nke anyị na-ekwu n'Igbo ka ndị na-eme kọmentị n'oyibo, ndị mba ọzọ were amara ife na-emebe anyị, ka anyị mụta ka esi amado ụwa George. Ọnya bụ maturity. Mana ọkọrọ ya n'oyibo, ọkọrọ ya n'Igbo. Ife mmụta dị ebe a bụ na mmadụ ịtọ a bụ ndị uwe ojii bụ ndị Igbo. Ọ ife akọ na bụ nnecha anya ndị m na-ajụ ajụjụ bụ ụmụ nwaanyị anyị, maka ụfọdụ ụmụ nwaanyị anyị a na-atụrụ ime na mba, ma ndị je Libya, ma ndị je Senegal, ma ndị je Gambia na Banjul. Unu ya agwa ya ebe unu si mụta ndị a na-eji mma amagbu ụmụnne ha. Amụmmụ na Senegal ka a mụrụ ha, amụmmụ na Libya. Ya ọkpụrụ ụmụ Gaddafi ka a bịara ebe a mụsịara anyị. Negodi ife a na-akọ. Ndị nna nna anyị mekọrọ nwanne ha dị n'otu, onye ka eji wee nụkọ nwaanyị nụọ ya ọfụma. Ọ na-abụ nwaanyị mee ụmụnna agbakọ aka kpọ na ya, isi ajụọ ya oyi. Ụmụnna mekọ ife ọnụ, ụmụada, ndị nwunye di, age grade, ife niile abụ love ka eji mee ya. Ọ na-aga, a na-apụta egwu ọnwa, anata eri m ji, oge a na-eti mmọnwụ, ife niile a na-aga. Kịta ọchịchọ nke onwe tisi onye ọbụla, oke ọchịchọ. Oge a ka ọ na-abụ nwata fee eze eruo ya, nwata fee nna o buru isi nka. Mana tata ụmụazị kịta asị na ha na-akwụ ọtọ ekene eze, na-eke isi na anya dị ha. Nwata gbata ego, okenye ejegbu onwe ya n'ozi, na-epere macho death, na ka ha na-anwụ ka ọkụkọ. O nwere ife ha chọrọ ịmụta na ya. Ịdị n'otu ndị nna nna anyị ha abụrụ na ha ebuga Baịbụl. Ọtụtụ n'ime ha bara ụka, mana ịfụnanya ndị early missionaries kụziri ha, ha ji ya wee bi ndụ. Ha tiri ya n'ọrụ. Ma o nweghị ife ọzọ anyị eji wee nekwasị onwe anyị anya ebere, maka onwe anyị, gbaghara onwe anyị, bụ na aha Satan ndị a chịrị ọchịchị, anyị nwa bụ the prime target. Anyị nwa bụ the prime target. Anyị nwa ka a deru, anyị nwa ka ebu n'obi. Ekwuru ya n'ụbọchị ụtụtụ mbụ, 97% and 5%. Ọmana relue, ọmana appointment, or lopsided appointment. Kedu ebe esiro gosi anyị na ya esoro? Ọ maka ndị na-apụtasị na ya esoro na mainstream of politics, na ya abatara na mainstream. Kedu nke anyị abatara? Afịa ka anyị emechiro, ọ PVC ka anyị agbara, oge nke Jonathan ka anyị apụtara, oge nke Yaradua, oge Mr. Peter Obi Vice Atiku, ọkịta anya nwa na onwe ya zọrọ na 11. Kedu nke anyị apụta? Ka ife bụ iso na mainstream. Iso na mainstream anyị ama asụsụ afịa ọkụ ya. Kwa ụbọchị anyị na-akpagharị na Abuja na-achọgharị appointment. Ọnya bụ iso na mainstream. Anyị abịakọ n'ọnụ ụmụnne m, yọba Chineke, maka ọ bụrụ ha na ya ewepụrụ aka n'ife ọjọọ, Chineke ama emekwara anyị ebere. Ọ ma gbaziri anyị, maka anụ m ayọ ya ka onye anyị that leadership anyị kwesịrị inwe. O wee ebe m kwubiri ya mbụ, na mgbe ọ chọrọ ịzọpụta ụmụ Israel, o jero consult the cabals of the Israelis, maka e nwere ndị kaba ndị Israel achọọ ka ndị Israel na ha na Fero na-akpakọ. Onye ori ya abịa ma onye ma na-esoro ya. All these cabals bụ ndị Fero ji wee mara ife na-eme n'etiti ndị Israel, wee jide ha n'ọrụ. Chukwu eji oje consult ha. Ife Chineke chọdebere Moses, nothing more. An idea can change the course of a generation. An idea. Ife dị mkpa bụ anyị na Chukwu iso wee ga. Moses wee sị, if your presence doesn't go with us, we are going nowhere. Just an idea. And when Moses was leading in the line of duty, nobody knew that Joshua not behind. Ọ Chineke ji aka renjie ndị niile o eji wee du ndị nke ya. Onwe onye nke pụrụ n'ụzọ ma onye nke akwaturu, a na-agakwa njem. Ọnọdụ maazị onye ndu na-ewute, mana ọ na-afụ na ọnọdụ anyị nọ. Ndị kwesịrị ikwu okwu the helpless, ha ncha niile nwere ebe ha si commit. Onye kwuo ya egosi ya case file ya.
anyị tọrọ atọ mgbe e tiri nwata ihe tikwuo nna ya n'ọgbọ obodo. Ọ bụrụ na maazị onye ndu nọchaa ife apụta, ekpere nna ekpere ya bụ quick recovery, maka ugwu anyị akụwara ite dị n'iru ebe ọ bụla onye ọ naghị esi wee tinye aka. Ife dị mkpa bụ ụna ka anyị na-ekwu okwu ya, the way out of it upwards. Ọ nọchaa ya pụta, o ya ejegorokwu okwu mental and physical health ya, maka a na-atọchọ ya emotionally, a na-enye ya mental attack, a na-atọmenti ya mentally. O ya ekwugodo okwu onwe ya na ezinụlọ ya tupu o werekwazi anya doro edo anyị marakwazi nke na-eme. Ife nna ya Chineke ọ maara ka o si edu ndị ya. Ekwugo m ya, God needed only Moses, not the Kabas. Ma ọ bụ na iso na ndị na-edebe ahụ na ọganihu ndị Igbo dị gị n'aka, na ọnwụ na unu wee kwuru ndị Igbo ama nwere onwe ha, ọkwa asị anyị nwa ji onwe anyị. Ọ bụ na mmadụ ise fọrọ afọ sị na ha na-ana, ha nwa chọrọ ya achọ, akwụkwọ ya dị n'ụlọ ikpe. Ndị ọkaikpe anyị jikọ aka ọnụ kịta si na anyị chọrọ ịna, o nwerọkwa ife ha chọrọ ka anyị na ọ ife a na-eme gị ife niile na akpụrụ shọpụ gị ọkụ, ife ọ pụtara na abụ unu, na akụtụrụ ebe ị na-azụ ahịa na abụ unu, na akpụrụ ebe ibi ọkụ na abụ unu, na anọta na Igbo na-eme gị ife niile a na-eme gị na abụ unu. O nwefe ahụ emeruo mmadụ na be mmadụ, ọ bụrụ mmadụ ya agwa ya na the handwriting is on the wall. Look at the footprints, look at the inscription, all the very clear. We have everything to succeed. So ife ọ fọrọ bụ gịnị? Coordination. O nwere ife ọzọ. Nọ na ụfọdụ ndị ọchịchị anyị na-edebe ahụ na uche ha zuru maka ife ọsọ gị kwuo, ha nwee kedebe aka n'elu. Ọ bụrụ na anyị ncha niile nọkọ nwuo, anyị agbakọ izu, anyị atụkọ alo, maka ebe anyị nọ edofọrọ onye ọbụla ahụ. Ọnọdụ anyị nọ edofọrọ onye ọbụla ahụ. Ewu na ji ada anọ, maka ewu ya ata ji na eke esi ata anyị. Agụ na ewu ada anọ, agụ ya eri ewu. Nkịta na buusu ada anọ, maka ọgụ na mgba. Anyị nọ ka ụmụ nwe nne ma ụmụ nwe nna. Anyị nọ ka nnụnụ na-efe na-enwere akwụ, enwere osisi oyi ebe. We must move on as a people, not as individuals. Enwere m a strong hope that God has a new chapter for us. Ọkwa a strong one. Maka ọtụtụ ife anyị kwesịrị iju onwe anyị bụ, kedu ife kpatara mbọ niile nna ya Ojukwu gbara, ka ife kpata o ji wee felụ? Mbọ niile ụwa zuru ike gbara, ka ife kpatara anyị ji wee felụ? Nke maazị onye ndu gbara, ka ife kpatara anyị ji wee bikwa aka n'ala? Ọ ife ndị aka ya baịdọ na jụọ onwe anyị, anyị wee mara yes na ife ahụ anyị na-achọ na ABCD anyị nwere ike inweta ya na DCBA. Uche ka eji akụ ọkpa ewere uche na-eto. Onye kpụrụ isi na onye ada anụ ife mana ndị akụọ na below the belt. Anyị agbagharụ n'onwe anyị ụmụnne m, anyị abịakọ ọnụ, anyị ejikọ aka ọnụ, anyị ejikọ obi ọnụ, yọọ Chineke kwupụta njọ anyị, yọọ Chukwu to heal our land. We make confession to God, wepụ n'aka n'ife ọjọọ, and God will manifest himself. Unu afụ love, unu afụ unity. Maka akwụkwọ Jizọ ka anụ ji ebebe na nke Peter Obi bekwara oge a maka nwatakịrị nwaanyị ọ fụrụ na restaurant. Inecha akwa niile a, unu afụ na ọ na-atọ ha ụtọ. Nyapa akwa na-atọ ha ụtọ, ha chọrọ ya achọ, ha chọrọ ịnụ our lamentation, ha chọrọ ịnụ ebe anyị na-eti mkpu akwa, ha chọrọ ịnụ ebe anyị na-agosi na enwere decay na economy, enwere decay na infrastructure, enwere nke a nwekwa nke ọzọ. Ọ ife ha chọrọ ịnụ. Onye ọbụla na-adọghị ntụtụ chọrọ ịnụ ebe ị na-ebe akwa, onye na-apịa gị ịtarị chọrọ ịnụ ebe ị na-ebe akwa, onye na-emegbu gị chọrọ ịnụ ebe ị na-ekpesa. Anyị ama ekpesazi, anyị ama ebi na orimiri were ọnụ mmiri na-akwụ aka. Chukwu gọziri anyị. A sị nke nnyefe a ka ọ bụrụ okwu ndụmọdụ. Anyị anarịrị, onye nwere ụlọ ada alahụ n'iro.